ndị enyi m sitere mba niile dị iche iche, anyị na-anabata unu na mgbasa oziọma GCK kwa ụbọchị nke zuru ụwa niile ọnụ. Na mgbasa oziọma nke ụbọchị taa, anyị na-ele anya na ngọzi nke dị n'ịrụ ọrụ iji wetara aha Chineke otuto. Ọ bụrụ na ị na-eche echiche azụ banyere ụbọchị gị n'ọrụ gị na mmadụ, ebe ọ bụ ị na-arụ ga-enwe onye na-elekọta gị, onye na-eledo ihe na-arụ, ịhụ ma enụkwara ya nke ọma. Ị ga-echeta otu onye ndị ọrụ gị na ha rụrụ nke ọma, onye hụrụ n'anya nke ukwuu. Ị hụrụ ya n'anya n'ihi na ọ bụ onye nwere obi ebere, obi umeala. Mgbe gị na ya na-arụ ọrụ, o wee na-eledo ihe ya nke ọma, onye na ntị, onye nwere mmetụta n'ebe nọ, eleghị anya mgbe ị nọ na nsogbu n'ọrụ, mgbe ị nwere nsogbu n'ọrụ ahụ nke arụ. Ma ọ dị ihe anyị na-achọpụta n'ebe Chineke karịa mmadụ niile. Chineke nwere obi mmetụta, o nwere obi ebere, o nwere obi ọmịiko n'ebe anyị nọ mgbe niile. Ọ na-aṅa anyị ntị, ọ na-elekọta mgbe niile. Mgbe anyị na-aṅa mmụọ nsọ Chineke ntị, ịnata ntụziaka na ngọzi n'aka ya maka ọrụ nke inyefe anyị n'aka, anyị na-enye Chineke ọkacha mma anyị mgbe dị otu ahụ. Mmụọ nsọ Chineke ga-abụ onye na-elekọta anyị, na-elekọta ọrụ anyị na-arụ, na-eledo ya ma na-arụkwa ya nke ọma karịa anyị na-enweta ngọzi nke n'ibi ndụ na ijere Chineke ozi. Kedu ngọzi anyị na-enweta mgbe anyị na-ejere Chineke ozi, mgbe anyị na-arụ ọrụ wetara aha Chineke otuto? Ka anyị kpọbatazie oru nke Chineke, onye ọzụzụ atụrụ, Pastọ Dr. Kumuyi, ka ọ kọwara anyị ngọzi ahụ ndị anyị na-enweta mgbe anyị na-ejere Chineke ozi, na-elekwasị ya anya. Mana anyị maara mgbe ejigidesiri gị ike ịhụnanya Chineke ga wee so onye nwanyị, lee m n'ebe a maka ihe ị mere m, azọpụtala m, edole m nsọ. Ihe m pụrụ ime ugbu a wee zaghachi, wee kwughachi na ntakịrị, n'ihi na ịhụnanya gị na-akwagide m. Ka bụ ịgara Chineke ozi. Mgbe anyị na-ekwu maka ịgara Chineke ozi, gịnị ka ọ pụtara? Nke mbụ, ịchọ ndị furu efu maka Kraịst. Ịchọ ndị furu efu maka Kraịst. Ọ bụrụ na ị dịghị achọ ndị furu efu maka Kraịst, ị nọ n'ofu ebe ahụ, ga-eche na ị na-agara Chineke n'ozi. Chineke, ị kwesịrị inwe mmasị n'ebe ndị furu efu nọ, ka a kpọghachite ha nso. Ị na-enwe mmasị ịpụ chọọ ndị furu efu, ndị a na-azọpụtabeghị, ka a zọpụta ha. Jizọs na akwụkwọ Luk isi 19 na amaokwu 10, na nwa nke mmadụ bịara ka ọ chọọ ihe ndị furu efu, ka wụ igozi a na amaokwu 13. Ya wee kpọọ ndị oru 10 a, wee nyefee ha n'aka, nye ha paụnd 10. Ya sị, gaanị nọchienị ruo mgbe m ga-abịa. Ọ bụrụ na m ga-anọ nga ụbọchị niile, n'oge niile, na mgbe niile, aga m ịnọ na-achọ ihe ndị furu efu. Ịnọ n'ebe ahụ na-eguzo n'ihi Kraịst, na-anọchite anya Kraịst, nọchite ebe ahụ ruo mgbe m ga-abịa. Ya sị, mgbe anyị na-asị na anyị na-agara Chineke ozi, anyị na-evulite nsọpụrụ anyị na itinye onwe anyị n'okpuru n'ebe Kraịst nọ, karịa ịchọ onwe anyị. N'ihi na anyị na-achọ onwe anyị, ọwa okwu nke Kraịst, itinye onwe anyị n'okpuru. Anyị na-ebuli itinye onwe anyị n'okpuru a n'iru Kraịst. Anyị na-ekwesị ntụkwasị obi nye ya n'ihe niile. Ọ na-atụ anya na anyị ga-edo onwe anyị n'okpuru. Anyị na-ebuli ido onwe anyị n'okpuru a n'iru ya, karịa ịchọwa onwe anyị. N'akwụkwọ Ọrụ Ndị Ozi isi 20 amaokwu 24, ya sị na ọ dịghị ihe ọla n'ihe ndị a na-enupụ m, ọ dịghị ihe ọla n'ihe ndị a na-eme ka m pụọ n'ebe m guzo. Ihe mgbu, nsogbu, ihe ọbụla ọ bụ, onye agbaghịghị onye ọla na-abịanị, ọ dịghị ihe ọbụla ihe ndị a na-eme ka m pụọ n'ebe m guzo. Ọ dịghịkwana mgbe m gụrụ ndụ m dịka n'ihe dị oke ọnụ ahịa,
ka m wee gbazuo ọsọ a site n'ọṅụ wee gazuo ozi a nke onye nwanyị nyere m nke m natara n'aka onye nwanyị Jizọs Kraịst, bụ ikwusa na ịgbasa oziọma na ikpose ya oziọma nke amara nke onye nwanyị ga-ewe dowe ihe niile na-eme gị ka ị ṅụrịa ọṅụ, na-achọ ọdịmma gị, dowe ya n'akụkụ, ga-eme ka ị nwee ike tie onwe gị n'okpuru Kraịst. Dịka ị ṅara ntị n'ozi a, ọ dị ụzọ ihe atọ anyị mụtara. Nke mbụ bụ oku a na-akpọ anyị dịka ndị kwere ekwe ịdị njikere maka ọbịbịa nke Chineke, n'ihi na Kraịst na-abịa maka ndị kwere ekwe ịkpọrọ ha wee nye onwe ha. Nke abụọ, a na-egosi anyị ohere ọma anyị nwere dịka ndị kwere ekwe, dịka ndị nchekwa nke akụ nke Chineke. Anyị na-achọpụta na ọ bụrụ na anyị na mmụọ nsọ Chineke ga-arụkọ ọrụ, anyị ga-aghọta oku Chineke na-akpọ anyị mgbe niile ịbụ ndị na-ejere ya ozi. Nke atọ, a na-akpọ anyị oku ka anyị bụrụ ndị ga-eweda onwe anyị n'ala n'ebe Chineke nọ, ma hụ ndị nke Chineke n'anya, ma mekwa ihe na-atọ Chineke ezi ụtọ. Nke na-esochi ya bụ na ị ga-ejigidesi ike ọgụgụ ala niile, oke ala niile na-enweghị ngwakọrịta. Ị ga-asị nzọpụta nzọpụta. Anyị na-ekwu maka nchegharị. Anyị chọrọ ka ndị mmadụ bụrụ ndị azọpụtara. Olee otu esi azọpụta ha ma nchegharị adịghị? Anyị na-ekwu maka ọgwụgwọ, ihe ịrịba ama, ndị mmadụ ndị kpuru ìsì, ndị ntị chiri na-anụ ntị, ndị dara ngwụrọ na-ebilite. Mgbe anyị na-ekwu maka nke, anyị aga-ekwu maka mmehie ndụ ọhụụ n'ime Kraịst. Anyị aga-ekwu maka ezi omume n'ime Kraịst. Ka wee oge ahụ, taa ụbọchị ihe ịrịba ama ga-ewepụ oke ala anọ mgbe ochie, n'ihi na ị na-achọ ihe ịrịba ama. Okwu niile site na Kraịst nke ezitere anyị n'akwụkwọ Ilu isi 22, ewezugakwala oke ala mgbe ochie nke ndị nna gị ha dowere. Ewezugakwala oke ala mgbe ochie nke ndị nna gị ha dowere. Martin Luther kwusoro ozi ọma na-ekwukwa okwu maka nchegharị na okwukwe n'ime Kraịst. John Wesley gbasara ozi ọma. John Wesley na-ahụ ihe ịrịba ama dị ukwuu. Ọ ka na-ekwukwa okwu maka ịdị nsọ ka onye ọla na-enweghị ọ ga-ahụ onye nwanyị. Charles Finney, ọ gbasara ozi ọma na-ekwukwa okwu ndụ nke onye amụrụ ọzọ ga-ebi ndụ n'ime ya. Anyị na-ekwu okwu banyere nzọpụta. Anyị agaghị asị ka wee oge ihe ịrịba ama, ka wee oge ihe mgbawa nke ike. N'ihi nke a, anyị echefuo oke ala mgbe ochie. N'ife onye nwanyị, ị ga-ejigidesi ike oke ala mgbe ochie nke na-enweghị ngwakọrịta ọbụla. N'akwụkwọ Timoti nke mbụ isi 4 na amaokwu 15. Akwụkwọ Timoti nke mbụ isi 4 na amaokwu 15. Na-atụgharị uche n'ihe ndị a, were onwe gị nyechasịa n'ime ha niile, ka ịbụ uru gị wee pụta ìhè wee nye mmadụ niile. Na amaokwu 16, nke amaokwu 16 na-asị gị, lezie anya n'ime onwe gị na n'ozizi a, nọgide n'ime ha. Ị na-agbasa ozi ọma, nọgide n'ime ha. Ị na-ekpere ndị mmadụ ekpere ka ha wee nwee mgbawa nke ike Chineke n'ihe ịrịba ama, nọgidesi ike, n'ihi na site n'ime nke a ka ị ga-eji zọpụta onwe gị wee zọpụtakwa ndị niile na-anụ olu gị. Ị werela obi gị nyefee onye nwe anyị Jizọs ugbu a, ọ ga-asacha gị, ọ ga-agwọ gị, wee sachaa gị, gbaghara gị. Ọ bụrụ na ị na-enyefe obi gị n'aka onye nwe anyị Jizọs ugbu a, ka o wee mee gị wee metụ mgbanwe wee bata na ndụ gị. Welie aka gị elu, welie aka gị ahụ elu. Onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Ekele dịrị Chineke n'ihi gị. Welie aka gị ahụ elu. Ọ na-aga ime ya na ndụ gị ugbu a.
ọ na-aga ime ya na ndụ gị na-enweghị ihe ogbochi. Ọ ga-eme ya n'otu ntabi anya ugbu a mgbe ị kpọkuru onye nwanyị ka ha rabụ onye ọbụla nke ga-akpọku aha nke onye nwanyị a ga-azọpụta ya. Kpebie n'ime obi gị si na mmehie gị pụta, si onye nwanyị ọ na-ewute m maka ihe ndị gara aga, ọ na-ewute m maka ime gị atụ agha. Onye nwanyị, ana m abịakwute gị ugbu a, ana m abịakwute gị ugbu a. Ka mere m ji eweli aka m elu, gbaghara m. Ọ ga-eme ya, ọ ga-eme ya n'otu ntabi anya. Chineke gọzie gị maka iweli aka gị elu. Gwa ya onye nwanyị ugbu a, si onye nwanyị, abụ nke gị, naanị gị, naanị gị, abụ nke gị. Abụ m nke ekwensu ọzọ, abụ m nke ndị na-eme ihe ọjọọ ọzọ. Abụ m nke gị ugbu a. Nwoghaa ndụ m ugbu a, gbanwee ndụ m ugbu a. Nye nzọpụta n'ime obi m. Kelee ya na o mezuwo ya. Ọ dịghị mgbe ọ na-ajụ onye ọla abịakwutere ya. Ndị na-abịakwute ya site n'obi ha, gwa ya si onye nwanyị na-ekele gị, arịọwo m, anatawo m, amaara m na imezuwo ya. Ana m ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ka ha rabụ ndị a niile ndị nyechara onwe ha, were obi ha nye gị. Onye nwanyị, ana m arịọ gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, wezụga mmehie ha niile. Tinye mmehie ha n'ime osimiri ke nchefu, ka a ghara ichetakwa ya ọzọ megide ha n'aha Jizọs. Wezụga amamikpe ha, wezụga ihe ọla na-enwe amaghị ikpe, ihe ọla wo ike ọgwụgwụ na ndụ ha, wezụga ya. Ana m ekpe na mgbaghara pụtara ihe nye ha, nnwere onwe pụọ na mmehie nye ha, nye ha niile ugbu a. Ka amara gị bata na ndụ ha, wee mee ha ka ha bụrụ ụmụ nwoke ọhụụ, ụmụ nwanyị ọhụụ, ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ọhụụ, ndị nwere nzọpụta ka onye nwanyị n'ime obi ha n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi na ama m na emezuwe ya, emezuwe ya. Anyị kwere na emezuwe ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ụmụnna anyị niile, ụmụntakịrị niile, ụmụ okorobịa ebe niile, dịka anyị na-esonyere onye nwanyị n'abalị a, ihe pụtara ihe ga-ewere ọnọdụ na ndụ gị. Ihe rịba ama na-enweghị ogbochi. Ụmụnna nwoke, ụmụnna nwanyị, ndị nọ ebe niile na-ege anyị ntị, obi m na-adịnyere unu dịka anyị na-ekpe ekpere, dịka anyị na-ekwusa. Ebu m gị n'obi n'ebe ahụ ị nọ n'ụlọ gị, ebe ọbụla ị nọ. Ike pụtara ihe, ihe rịba ama, ihe pụtara ihe ga-ewere ọnọdụ n'obi niile n'aha Jizọs. Ka anyị kpekọ ekpere ọnụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka oge awa, maka oge a. Anyị na-arịọ onye nwanyị na ị ga-eme ihe pụtara ihe, ihe dị ike na ndụ niile n'abalị a n'aha Jizọs. Zọpụta ndị na-agbagharị na mmehie ha, kpọghachi ndị daghachiri azụ, mee ka ndị kwere ekwe guzosi ike. Ihe ịrịba ama niile nke ọgwụgwọ nsọ nke nnapụta rọpụtara onye ọbụla n'abalị a. Metụ onye ọbụla aka n'aha Jizọs. Metụ ndụ niile aka n'aha Jizọs. Anyị na-agụ na emezuwe ya. Anyị ga-ekwupụtakwa n'ihi na anyị kpere n'aha Jizọs. Dịka na-abịa na nchịkọta taa, anyị ga-achọ ka anyị mata etu ịhụnanya Chineke si metụta gị. Biko mee ka anyị mara nke a site n'ịkpọtụrụ anyị na www.gckhq.org maọbụkwa na ị ga-akpọtụrụ anyị n'ebe nzirịta ozi YouTube maọbụ Facebook. Dịka na-aga n'iru ikesa ịhụnanya Chineke na ime ka ndị ọzọ mata etu inwere onwe ịnọta n'aka Chineke si metụta ndụ gị. Ka Chineke gọzie gị.